Ikwere na Biafra, Biafra, Emeri. Ikwere na Biafra, welere mota kagelo. Ikwere na Biafra, Biafra, Biafra. Ikwere na Biafra, welere mota kagelo. Oh, Ikwere na Biafra, Biafra, Emeri. Ikwere na Biafra, welere mota kagelo. Ikwere na Biafra, Biafra, Biafra. Ikwere na Biafra, welere mota kagelo. Oh, Ikwere na Biafra, Biafra, Emeri. Ikwere na Biafra, welere mota kagelo. Ikwere na Biafra, Biafra, Biafra. Ikwere na Biafra, welere mota kagelo. Oh, hey! Biafra, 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 Oh, hey! Biafra. IPOB! One family, IPOB! one family, IPOB! one family, IPOB! one family. Nwa Chineke. Biafra, we heard you. Yes, IPOB. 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 One family. One family. One family. One family. Hey, Umu Chineke. Mazi Kingsley want to say welcome there. IPOB. One family. Umu Chineke. Umu Chineke. Kutaka ede. Maka ndị na-ama ndị anyị bụ IPOB, the indigenous people of Biafra. N'ime ndị otu anyị nwere mba dị iche iche. We have many tongues, we have many tribes that make up Biafra. Biafra is nothing about Igbo. Igbo is one of the tribes of Biafra. I know that some of us are making mistake by thinking that Biafra is all about Igbo. No. Even in our midst, as we stand here, we have people from Akwa Ibom, we have people from Kogi, we have people from Igala. We have my sister here, Igala. We have greet of IPOB. One family, One family. IPOB. Nala Neshaka. Thank you very much. Because I want to welcome you especially here. Yes, we are in Dulik, but it's also falling into my zone as a double coordinator. I want to welcome all the principal officers, those that came from Cork, Waterford, and Galway, and Limerick. Kelly, yeah. Dundalk, I see Dundalk coordinator here. I also want to, for record, who is Facebook Live, I received some calls. We have some members that lost their way here. And I have done my best to describe here. And I don't know, I think the best thing, if they cannot find it now, probably some other time. We are sorry, here is some confusion. Bikono, nna ya ndị Igbo n'ebe a ka a kwere onwe ha ugwu. Anyị bịara n'udo, anyị ji obi bịara n'udo, anyị ji ozi, anyị chọrọ izi. Biko ka onye ọbụla kwere onwe ya ugwu. Anyị bịara n'udo, but bring her behind us. A na-akwere anyị ugwu ebe a, anyị agwa ha na IPOB. Bikono, so far, so good. So far,
biko achọrọ m iwere igwe a ji ekwu okwu na nyefee onye isi m ka a na-akpọ national coordinator Maazị Ọza Yoruba. Yeah. People can you hear my national coordinator Maazị Ọza Yoruba? IPOB. Our family. IPOB. Our family.